unu ga-emebikwa n'ụwa anụnwa. Unu ga-emebi ụwa anụnwa. Ndị kpọrọ onwefe pastor, one day unu emebi ụwa onye ọbụla ezu ike. What is this? Your husband refused to come to church. I will not blame him, I will blame you. Your character no good. How can woman, when they insult you for house, you follow and go church? Woman that doesn't cook for you, follow him, her, go to church. You talk one, she will talk 30. When you say stand up, she will sit down. I see your guy, you will follow her, go church. Men, be sincere. If you know they go church, you go follow and go church. But you know there are some women, their husbands don't come to church because of the attitude, character of their wives. This video come from online. Where me pony no pastor megeloni no si na nwaanyị ọbụla eduro die wee bịa ụka. Na nwaanyị afọ nwee bad character. Na nwaanyị afọ bụ nsogbu. Na nwaanyị afọ bụ nna, na nwaanyị afọ bụ ibie. Bikonu, ọkwa nnọọ maka na ụfọdụ ndị pastor asagidego ụmụ nwoke isi. Ụfọdụ ụmụ nwoke have come to understand their tricks and their styles. Fajiwela anata ndị mmadụ ego wee bido wee gbabala ụnụ ụka ọsọ. Oh yes, ụfọdụ ụmụ nwoke afugo that na most of these churches bụ business kafa na-eme. Fa wee bido gbaba ọsọ, going back to our tradition. Oh yes. Now, fe focus n'ụmụ nwaanyị the weaker one. Faluo n'ụlọ ụka na-asafe isi. No nwaanyị ka ọ dozalụ na ịkpọrọ nwoke wee bịa ụka. Na ọbụrụzi nwoke bụ ideju ụlọ, bụ onye isi ezinụlọ, who is the father and the Lord. Deka pastor ji wee nọ n'ụlọ ụka wee na-asụ ụmụ nwaanyị isi ha na nwaanyị ọbụla eduru die wee bịa ụka, no bad character, no nna ibie, no nyanwa bụ the cause, no nyanwa kpatara ya, no nyanwa me nna, no nyanwa me ibie. Chukwu meelu na ebele. Ụmụ nwaanyị egbughị unu n'ụwa, o nwere ife ọzọ ga-egbu unu. Chukwu meelu gị nwa bụ pastor meghele ọnụ akọ trash a ebele. Na ọ bụ na nwoke abịara ụka nọ maka nwaanyị. Ichetekwele ife ụmụ nwaanyị bụ before. Na nwaanyị enwere right to speak in the church. Na onwe ife o nwelu to say, no die ka ọ ga-agwa. Ihe afọ ọ ya agwazi nọ n'ụlọ bịara chọọchị na. Iwe sizie nọ nwaanyị afọ kpatali ya. Na ụmụ nwaanyị ga-awụkwala unu mmiri ba still unu ama ndị satisfied. Sabanụ na ụmụ nwaanyị ndị ibelibe unu na-asa isi ka unu si asafa. Unu sacha afọ isi anafa akpọ unu dadị hapụ di ha. Unu sacha afọ isi esi efe ezigbo ofe ekutelu unu. Unu sasị afọ isi ụfọdụ die pụọ o were ego enwe n'ụlọ nye pastor. Ịmaalụ na ma nọgolo otu nwaanyị di eme travel obinie were ego je gotelu pastor kedu afịa mbụ electronics gotesie ha ya moto bu n'elu pastor di ejesi ebata ọgwari anya. Nne ge ntị ka di jụọ di ya jụrụ ọlụ tata. Unu afụgo ndị unu na-asata isi. Ọ bụrụkwa ụmụ nwaanyị niile, ọ bụrụ ụmụ nwaanyị niile, maka na ọ bụ na nso na one of them. Na nna ezuzu abụrụ na mgbe agwalụ m eziokwu na mamara na mgbe asị ala m asị na mamara. Ndị pastọ anụ ka unu ji. Ụfọdụ ndị pastọ ndị alụrụ a na rafụnụ ka unu ji, rapụnụ ka unu ji, ka unu ji raa unu. Nwa m akarịa m bụ aghụghọ. Ha nụ ka unu ji. Hapụ na ụmụ nwaanyị aka, unu na-asakarị ụmụ nwaanyị isi na-eje, na-asakarị ụmụ nwaanyị isi na-eje. Fa na-akpụgharị di ha na-ezute ego dị fa na-eso unu n'ike n'ike. Ụfọdụ eduru ụfọdụ ụmụ nwaanyị na-anọ hotel na-alafa ụmụ nwunye mmadụ. Chukwu meelu na ebele lacha laba nwaanyị dị ime. Kịta anụnwa bụzi ụmụ nwaanyị ka ezili ka eje kpụtafa di ha kpụta ha n'ụlọ ụka ka e wee naba ha ego. O nwekwa ife ọzọ a na-achọrọ ụmụ nwoke n'ụlọ ụka nọ ịmagolo na ego ụmụ nwaanyị amaranụ ka ego nwoke nọ ka fa kpụta di ha. Ọ ga-aba nọ ndị 5,000 akwụọ na line, ndị 1,000 akwụọ na line, ndị 1 million akwụọ na line. Mgbe mere all those things agago, ọ mgbe m nọ Naija, not now. N'obodo, you have only an hour to communicate with your church member. Ị na-anụ ihe na-agwa gị, every other thing have to be ide application assign anya. Oh yes, ịmara ije room to room ha na-assign yes na fakwete ka eme ife dị otu a. Melụ n'onwe na ebele, melụ n'onwe na ebele Naija melụ n'onwe na ebele. Onye nọkata na mepe business si na o mepere ụka. Mepe business si na o mepere ụka ka m na-ekwu. Pastor nke a sị na nwaanyị nwere right to speak in the church, na nwaanyị alụrụ alụ, na nwaanyị alelele, nwaanyị na-afụ nsị ya, nwaanyị ike oge, nwaanyị amele nna, nwaanyị amele ibie, nwaanyị aṅụrụ amụ, nwaanyị aṅụrụ amụ, nwoke a na-aṅụ ikpo nwaanyị nna ibie. Ihe ka mmadụ na-akọgiri si na pastor ka ọ bụ. Ihe a ka mmadụ na-akọgiri na public si na pastor ka ọ bụ.
nke nna asị na ụmụ nwaanyị ga-abịazụ ụka na ọfa ga-akpụta difa na ọfa ga-eme nna na ọfa ga-eme ibi nke nna anọgide odute ụmụ nwaanyị tie ebe aka n'ọrụ na-eti ife aka n'ike na nke nna apụta na-apị nwaanyị I don't know what I'm seeing. What is going on? Unu ga-emebikwe n'ụwa anụnwa. Unu ga-emebi ụwa anụnwa. Ndị kpọrọ onwefe pastọ one day unu emebi ụwa onye ọbụla ezuo ike. What is this? Ife na-ewute m bụ na unu nwa bụ ụmụ nwoke ka a na-edisiv. Nọla ebe afọ ka ichebe mgbe nwunye gị ga-akpọ gị jee ụka ka ị wee kpeeli chi gị. Nọla ebe afọ ka ichebe mgbe nwunye gị ga-agwa gị bịakwa ụka ma ọ na-ebe karakta nwunye gị anya eje n'ụka jee kpeelu chi gị. Ọ bụrụ na eluo n'eluigwe ka Chukwu jụọ gị ihe ijere wee gba ọsọ n'igwe isi anọ maka na nwunye gị nwee bad karakta nọ maka na nwunye gị ada esili gị nri n'ọnya ka ijire cheta na o nwere onye kele gị. Ị na-aghọta ebe na-eje maka na onye agọgbu ka agba unu amara na onwe unu kudu na-emegide. Ọ bụ na iluo n'eluigwe enwere ihe dịka husband and wife onye ọbụla na-agba ọsọ isie so nọla ebe afọ ka isi na pastọ si gị nọ maka bad karakta nwunye gị ka ijire wee fechi gị ka mmala ebe ọ dụrụ akwụkwọ nsọ na nwaanyị ga-akpọ nwoke wee jee ụka na-akọ ya eli ndị ala everywhere. Dee na ụmụ nwaanyị jisi n'ike ịchọ jee kwụgharịba n'ụlọ ụka. Do not focus on your family. Na ka nna agwa gị kwụgharịba n'ụlọ ụka ekpekwana ekpelebe gị nọọ ijego ụlọ ụka gbogo gbada kwa ụtụtụ kwa efifie ịmara Chukwu a na-akọ iri. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.